guys, welcome back to my channel. My name is Edith and here we have Amarachi, peculiar girl, peculiar woman. So, tata anyị ga-ekwu okwu ntabire. Anyị ga-ekwu okwu ntabire ụfọdụ enwere n'Igbo, tongue twisters. We're going to say some of the tongue twisters we have in Igbo. So, Amarachi, ngwa, bido. Nke mba ị ga-ekwu bụ Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul akpata pọpọ panye Papa Peter. Kwuo ya ugboro abụọ. Ma fe buru ụzọ kwuo. Nke mba ị ga-ekwu Ikwugo n'elu n'okwuzie ya. Okay. Aga m ekwu ugboro atọ. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul akpata Papa Peter. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul apanye pọpọ panye Papa Peter. Okay. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul kpatara pọpọ panye Papa Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul kpatara Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul akpata pọpọ panye Papa Peter. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul akpata pọpọ panye Papa Peter. Yes! I got it! Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul kpatara pọpọ panye Papa Peter. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. You pretend! Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul kpatara pọpọ panye Papa Peter. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Paul kpatara pọpọ panye Papa Peter. Okay, let's go on to this one. Ọkụkọ yiri nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Ị na-akwa akwa? Ị na-akwa akwa, ọ nọ na-akwa akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa? Onye na-akwa akwa ọ na-ebe akwa na ọkọ yiri akwa n'elu ọkwa akwara akwa dị n'elu bed. Ọya ka o mmiri n'elu akwa. So ọ na-ebe akwa. Echedị m n'ihe a na-ekwugo n'ọka na-akwa akwa ọmarọ dị. Okay. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu Akwa. Akwa bụ bed. Matras. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri. You cannot breathe. You cannot wait. Oh yeah. You gotta wait. Don't mind me. I will quiet. Even though you can't be that's not going to be. You can't ezike na ya. Ngakuo. Even if you I can go. Nwaanyị na-akwa akwa. Ọ na-akwa akwa na ọkọ yiri akwa n'elu akwa akwara akwa dị n'elu akwa. Ugboro atọ. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkọ yiri akwa n'elu akwa akwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkọ yiri akwa n'elu akwa akwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkọ yiri akwa n'elu akwa akwara akwa dị n'elu akwa. Say it on, go ya. All right. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa akwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Two times. Ikwuru ya abụọ. Oh yeah, ke ọzọ. Ọzọ bụ ahụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo. Ahụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo. Ahụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo dị ogologo. Ka ebe dị ihe Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo. You can't complete here. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo. Ọ bụrụ were nwa mma. Mma dị ogologo. Ugboro atọ. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo gbuo agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo. Afụrụ m agwọ dị ogologo n'elu nkwụ dị ogologo were mma dị ogologo.
Guys, this is noisy. I'm gonna try them. Cosa, che uma cosa. Ụkọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu o mere ke ọ daala ya. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'Arọchukwu dị n'Arọchukwu. n'ụlọ Chukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. O mere ke ọ pasịrị beto ọwụ 80%. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu Guys, hapụ onye ọ ya si na ọ mara ya ọ na-eme. O mere ke ya dala m ya. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'ụlọ Chukwu dị n'Arọchukwu. High five. Ụkọchukwu Okechukwu na-ekwu okwu Chukwu n'uru Chukwu. Guys, please remember to subscribe and share my videos. Comment down below if you like this video. Thank you. Try it.